nke a bụkwanụ n'ugwu ta nke dị n'Imo steeti ka nke anụnwa na-eme na-akọwa na-enwelu ndị ntọrị mmadụ bi n'ime ọfịa ndị si na ndị obodo agha ṅụ mmiri tọwa iko na fa bi n'ime ọfịa wee na-atọkọrọ ndị mmadụ na-egbu ndị mmadụ wee na-enyi ebe unu fụrụ kịta bụ ebe fa tụrụ aka fanyiri mmadụ ka a na-abọ ka abọpụta onye fanyiri wee na-akọwa na ndị ọrụ agha nke gọọmenti Imo steeti na fa abalụ n'ime nya bụ ime ọfịa nke dị n'ugwu ta Imo steeti a sịkwa na nya bụ ọfịa n'ọkwa nnukwute ọfịa wee ruo ebe a ndị ekperimoonu na-afụ ebe a wee rie mbamba ọsọ nke bụ na enweghị onye ejide na mgbe afa gbara ọsọ na fa agbabalụ Rivers steeti ka falu na Rivers steeti ka ndị ọrụ nche nke ndị Rivers steeti wee jidefa wee kpọzie ndị uwe ojii nke Imo steeti wee kpọkọrọkwafa wee kponye ndị uwe ojii n'aka fa wee nọrọzie n'aka ndị uwe ojii wee saba asịsa ka fa si egbu ndị mmadụ ebe fa na-enyikwanụ ndị fa gburu ndị uwe ojii wee kpọrọfa wee bịa n'ime ọfịa unu na-afụ kịta anụnwa wee sịfafa tụọ aka fa wee tụọ wee bogide wee bopụta ozu ndị fanyi mma hapụ unu ka unu nene ka fa sikwanụ wee bọpụta nya bụ ozu ma fụkwanụ ka ndị ọrụ agha nke Imo steeti ka fa si wee ba n'ime ọfịa anụnwa na ebe unu fụrụ kịta na aka na-agba ogofe otu aka na fa bịara igosi ebe fa gburu ndị Igbo ibe fa ịna mmadụ ego ịmahụ na ojikọ na ojighọ igburie isi tọwọ inye ya n'ime ọfịa nye ya na ndụ ndị nwe onye agha na-achọgharị ya na-asị ebe ka nwa fa nọ nya bụ arụrụ a na jọkwara njọ Oh, defense. That place is softer. So, go front now, so that you know record us. Shut up. Onya, when you record, when you joke on you. Record right. If you want to scatter, go, where they go inside. Open it there. Hold up, let's go. All our countrymen, bring it. Shovel, knife. And they go inside. They're going to put it. I'm going to go. They go like this. I know like I'm going COVID.
Ujo to kam ka ta ka ga ro ha le ki le na ya ma de le de le ti sin ma ko ma pa na la fa o yo le le ta cha o yo to gam o ya que na de ko kare yes na mo bien de la cara aquí mo gra I'm telling you que es ha Okay.